Ofuobi nwanne Amaka International na Malaysia vachọrọ m egwu anyị wee jebe Malaysia anyị wee bata wee kwudo Chinedu Nwadigwe nwanne m ife Chinedu mere anyị na Malaysia kalịla akali ọkwa 1 million ka o ji wee chọọ ji Chinedu maka na onye nna ya na-ebu isi anụ ga-ebu isi anụ maka na nna ya bụ Chifu Nwadigwe Nweke dọkịta akụlue ụnọ mbosi Nwadigwe Nweke ji bido ụlọ oyibo ọ na-akwa akwa o ji bụrụ telọ ọ na-eje ụka o meli mmiri chukwu abị ya wee bụrụ Josef mana ọlụ ụzọ n'ikpeazụ arọbụragụ wee bịakwute ya wee gwa Nwadigwe Nweke na ọ bụ ọlụ dibịa ka ị ga-alụ na nna gị mere dibịa nna gị mere dibịa dibịa ka ị ga-eme Nwadigwe wee jụ Nwadigwe Nweke jụsịrị ịkpa aka na ntị si tụfie akwa na ya ma eme dibịa na ọ bụ ọrụ ịkwa akwa ka anyị agalụ na ọ bụ ọrụ telọ ka ya ga-alụ mbọsị abụ na Nwadigwe Nweke nwere ọtụtụ meshin nke eji akwa akwa emekata ife dị n'iche n'iche wee mebe Nwadigwe ọmajụ si na ya ga-emerụ dibịa oluzi ọbụ mbọsị arọbụragụ wee bịa ọgụ wee sị na ọ ga-egosi Nwadigwe Nweke ọvụnanya ebe Nwadigwe Nweke ji akwa na akwa na mashin o wee kwakọta akwa kwaba ma mkpịsị aka ya o wee kwakọdo mkpịsị aka ya na mashin ga-ewepụta ntụtụ ọ jụrụ ajụ ga-achịpụta akwa ọ jụrụ ajụ ka o wepụta mkpịsị aka ya ọ jụrụ ajụ mana ebude dịka ogbugbo okwelu ụjọ n'ọma ewee jụọ Nwadigwe Nweke ị ga-emekwe dibịa Nwadigwe wee kwe ntụtụ apụta akwa wee pụta mkpịsị aka ya pụtakwuo Nwadigwe Nweke gwara arụbụragụ si ife a chọrọ ịgwọ n'ọgwụ bụ agwọ ele na-abụ ka Nwadigwe melu dibịa wee lụsasịba ụlọ lụọ ụlọ enu lụọ ụlọ ala wee mụwazi ọtụtụ ụmụ gotewe ọtụtụ moto wee zaba akụ lụọ ụlọ Nwadigwe Nweke ọbala tụle n'ebe ọbala bụ nnekwu dibịa maka na achọka dibịa ejebe ukwuru bụ Nwadigwe Nweke ọyịbụ Nwadigwe Nweke ndụ m ka m egwuo na-ekwere mụ na ndị ilo na-achụ m okirikiri emesịa Nwadigwe wee mụba ọtụtụ ụmụ ọ mụtala Emeka Nwadigwe chairman Emeko Investment Nigeria Limited o wee mụta Chief Ọfọdụile Nwadigwe ọnwa na-eti lọrọ na Dunukọfịa Ibudu eze nwa Ọfọdụile onye ego na uko ego
n'ime Malaysia. O wee mesịa wee mụta Chinedu Nwadigwe, Chifu Chinedu Nwadigwe, oke osisi na Dunukọbịa. Alụsị ego ndị Igbo na Malaysia. Nwanne dị nọmba 1 na Ezeagụ. Ọnụ eji wee bilakụ na South Africa. Small but mighty. Morocco na Malaysia. Chinedu Nwadigwe, oke osisi na Dunukọbịa. Chinedu Nwadigwe, oke osisi na Dunukọbịa. Ọsị m keneli ya, osite ezi achala onye ọma. Obiadada one of Ukwu. M keneli ya, ọ sị na ihe jiri ka Novim Isukwu atọ, o ji oke osisi n'Igbo niile o, n'ala ekene. M keneli ya Chukwu dị mmadụ akọ. Agịrịga si egbe. Agịrịga si egbe na awọ ide mmiri. Osimu keneli ya Chief Honorable Chinedu Afamefu na onyi ya. Secretary General Ọhaneze ndị Igbo. Eze Akọnaobi na Ezeagụ. Akwụdola eze ndị Igbo wa na Malaysia. Osimu keneli ya Ken Anaghị Okoye. Odogwu n'Odume ani nri n'Enugu steeti. Odogwu na Malaysia. Odogwu na New Delhi, India. Once a senator, always a senator. Osimu keneli ya Chief Nonso Mgbojikwe. Ishaka Singapore n'Ọba. Seasons Night Club na Cape Town na South Africa. Ya na nwunye ya Uche Mgbojikwe. Falolo Ikechukwu Okwube. Udu ego 1 na Mkpọ. Chairman Nigerian Igbo Community of Friends, Igbo Committee of Friends. N'ime Abidjan. Osimu keneli ya Chief Kelechi Valentine Ogwamana Eze. Eze Omogo na Malaysia.
Malaysia. Aka na-enye ndị Afrịka akwụkwọ na Malaysia. Awa mama n'Imo steeti gosi eje. Mgbọsị ebe anyị na-akwadobe ka ije Malaysia. Anyị lụrụ Lagos. O wee bụrụ n'oyimu. Ogene ụmụ ojii nwaisi egbaji akụ n'uru egbe ụmụ ojii onye akwadolu m ọnọdụ ya na ezi oyi ya ọkwụlụ ọka na n'ọkwa onye ọma oji moto m ọgọ ọkwụlụ ọka na ịgadi ba wee duru ụmụ wee jebezie New York Kishin na Festac Lagos ibe mena ma Kishin na-eduo oyimome na dọla eze ọma jide akụ na nka onye ọma eze osilora na Lagos director New York Kishin na Festac Lagos Mike Kishin na-edu kwuru si n'ọgbalị Chukwu odibo n'ime Ọnịcha do Jizọs wee welu Lagos wee duo onye ụlọ osimbu keneli ye Chief Obiora Kaf eze elisi akụọ na Aba Osvim Oil and Gas International Limited Chinedu nwanyị iwe oke osisi na nnụnụkọbịa Chinedu nwanyị iwe oke osisi na nnụnụkọbịa ka anyị lụrụ Malaysia enwere ndị meloji ka anyị lụrụ Malaysia ndị meloji dọla ekene dịlị Frank Olisadebe Warizu onye kwele ezu n'aka onye ma iyi na oyi onye na nwunye ya gbalị mbọ bụ na mụ jere ụlọọgwụ ebe m jere edozi ndụ Frank na ọ ga-adịrị gị mma chairman Real Power o nwere mmanya na-agba Real Power juice onye chọlụ pawa ọ ga-agụrịrị Real Power Frank kedu elimu nwunye gị Andrea mmasị na India wee bịa ekene dịrị Datovel onye melọg oji dọla wee melụ m ọjị ekene dịrị Biafra dị Igbo Ikemba ndị Igbo na Malaysia oji dọla m ọjị ọfọdụile ọnwadunukọbịa oji dọla m ọjị kedu maka Omega na Isuani Ọcha ndị ji dọla m ọjị Aike na Mkpọ Odogwu ji dọla m ọjị ka Chinedu melu iwenye lọrọ ka Chinedu melu mana ịba mara Chinedu maka na onye na ya na-ebisi anụ a na-eburu agba anata m Malaysia wee jebe Igbuzọ kaji eke na oyime Emeka chudu ụlọ ede na Igbuzọ ede na edenigwe chudu nọ n'Igbuzọ okele ịnụ nwanyị anụta wele Frank Chudu nọ nwanyị ọma onye nwere ego bụ chi nwa ogbenye onye jele Igbuzọ na ya bụrụ Emeka Chudu nọ
mmadụ iji ya dara ịbọkwa Ibuzo ọkanie Ibuzo so na bọg Ibuzo na amụ nwa kalaka Emeka Chudu na onye maazị nwanne nke m anyị si n'ọgadịlị dị mma ebe anyị jelizu ike ibe anyị nwe akụkwe kwụrụ ụgwọ họteelụ ebe anyị zuru ike na Villa Park na Lagos ya na nwanne ya nọ nso akụkwe onye ma n'ezi Owele ma ibe anyị nwe akụkwe bụ Magic Man eji ama atụ n'ezi Owele nwanne m nọ ga-adịlụ unu niile mma maka na onye mere ọgọ ga-elulu onye ụlọ ekene dịrị isi na-edu ọnwa dịgbe onye ọma ma enwere m ọna-edo ma enwere ọna ọcha ibe ji enye ekene bụ egwu nwa m chi na-eduo si n'anya jọvọ ije nwanyị si n'anya jọvọ ma ọ bụ n'ọgwụ ma onye ji n'aka ọchụ ọkụkụ nwada ma nwa ọkụkụ wuo ọsọ aba mma o nwere ibe ị ga-eme n'enu ụwa wee metesi uwe mma nwa m onye bụ Chekoye aba mma studio onye asị jide koji nọ na-eme ebe dị mma onye asịrị akoji nọ na-eme ebe dị njọ aba mma nwa m jidekwe ka iji Ifeọma tọrọ Ifeọma adịm onye ma ya n'enu uwe ka nna jụọ egwumụjalagwa chi ukwu n'ojeli Ibuzo egwumụjalu Wọrị egwumụjeli Shida alụsa na-egburu mmadụ na nkịtị maka na onye wele nka nwa alụsa ewelu nka gbueni Chikwu ji egwu dum ụlọ egwu a na-abịazi m arụ ọ natalụsia na-abụrụ ebio mụ na chimu ikpa ụmụ Naijiria kpọọ m eze egwu ekiri osisi ọma na-amịta mkpụrụ ọma maka ike na elimọbọ dịle nwanne gị onye ego na ụkọ ego na Malaysia onye na-ekwute na o nwere ibe ọ na-emelili onye gbọrọ nwanne Tilọra nwere ihe ọma na-emela obodo executive kesa anụ nkwa ka anyị na ọkpụkpọ kpọọlụ m ụgbọnụ onye na-asụ abịa sụọlụ m abịa ka anyị na